As you can see, Dean Ugochi Maduka is here live and direct. Dịka ha na-esonye ndị ọzọ. O bidogo. The Commissioner for Youth and Sports is here live and direct. Thank you for coming. Why will I continue with this music? My own brother. Welcome. As you can see, the event has started. Akose Ademananya from Odiriba in Ati local government. Akose Ademananya from Odiriba. I am on a perform. Let's see. You are here live and direct. Akose Ademananya from Ati Odiriba. Akose Ademananya from Ati in Odiriba. As you can see, this is Uzo-Uwani local government area. They are here live and direct. Uzo-Uwani are here live and direct. We'll be updating you at interval. As you see this video, I want you to share it. Welcome. Thank you for coming. Our chairman is here. Ezigbo mmadụ sir. Ezigbo our chairman is here. Oga ndị oga. Please, this red carpet. We'll be giving you at interval.